ugwu a na-akwanyere onye nwụrụ anwụ n'ala Igbo ka e weruziri kpụọ n'ala. Mgbe anyị pere mpe bụ ọ bụrụ na ịpụta ebe mmadụ nwụrụ, ibubo a na-awụghị, akpata oyi a na-awụghị. E nwere ụdị ọhịa a na-asị gaa agafene n'ebe ọhịa dị etu a na ndị mmụọ si ebe ahụ ana. E nwere akụkọ na bụrụ anụcha mgbe anyị pere mpe etu a ọ na-ebu anyị isi. Iji maatụ, mgbe nna m nwụrụ na Jenụwarị 1985, nwanne ya nwoke gara bịa be anyị ozugbo ọ sị onovo jee nke ọma, maka na ọ nọ n'ụlọ elu ebe obi wee fụ ya ka ọ na-aga ọ sị ya kpọọ ya ọtọ ọnụọ ka ọ na-enye anya etu a ibubo wuo ya n'ahụ ya na-elezi anya ọzọ ya afụzie. Enwere ọtụtụ akụkọ dị iche iche na etu ndị be anyị si na-eme na onye nwụrụ anwụ nọkwa n'ebe anyị nọ. Ị gaa n'akwụkwọ nsọ wee sị na ozugbo Jizọs kulitere n'ọnwụ na ndị nwụrụ anwụ na afụchara ha na steeti Jerusalem. Ya bụ na ọ bụghị akụkọ ihoro ka anyị na-akọ. Gịnị ka m na-ekwu maka ya? E nwere ugwu a na-akwanyeru onye nwụrụ n'ala Igbo, mana tata ya bụ ugwu anana. Tata bụzi onye nwụọ atụrụcha ya jojoroko a na-atụ ndị mmadụ eburu ịdakpo n'ala. Enwere ebe ụfọdụ a na-abụpụtewe ndị tupu a na-enyi mmadụ, ejiri ya mere ihe eji eme makwa ndị anyị bụ. Mana ebe anyị chọrọ ịga ihe ọnụ n'ụbọchị tata bụ ihe gbasara nwanne anyị nwoke ego na-eje ije n'Ọka Etiti, Maazị Adimike, bụ onye a na-ebo ụmụaka ebubo na ha ji mma magbuo onye bụ nwoke. Ọ bụrụ na ha merie ọha ọma weda ma ọ bụ ka e wee nwoke ibe m na n'oge ka akụnụba wee bata m n'aka, ka ọ bụ na e nwere ihe aṅụrụ ma ọ bụ ihe esere ese butere ya, ka ọ bụ na e nwere esemokwu dịbu adị. Mana ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ etu ndị ezinụlọ ya si wee hapụ ya bụ ihe buruzie ya na-apụta n'ama wee bụrụ na ihe ịgba anya mmiri. Mana mụ Epetike nọ n'ụbọchị tata. Epetike onye nke m nnọọ. Ị na-afụ etu ya bụ ihe si aga na ezinụlọ nwanne anyị nwoke Adimike, onye Chineke gosiri na akụ na ụba nye ya ụbụrụ o ji wee kpata ya bụ ego, zụgide ya bụ ego ruo mgbe mmasị nọ mgbe chi ya kpọrọ ya, maka na mmadụ gakwuru ewuru mma ma gbuo ya. Ọnọdụ ezinụlọ ya nọ tata ọ bịakwa dịka ọnọdụ nwunye ibu bupụtara ezinụlọ ha ịchịpụta ha kwụ n'ama. A na-emezi na nwoke a na-arukwe tata ama ha mgbe eji enye ya bụ ihe na-agba anya mmiri. Tie ego dị ọhụrụ ndị baki na-eme unu ma ekwe n'afọ nna ma ekwe aga m aka nsi ma ekwe n'afọ nna. Hei, ọ gịnị? Eke, Orie, Afọ, Nkwọ. Ọ ka m kwupụrụ ndị ana kwupụrụ ahịa na anọdụ n'ụbọchị ebe na akọnsị ụbọchị ọbụla ite ebe ọbụla si wee chọọ maka o nwere okwu ha achọ mma. Ụmụnna alụghị boxers, a na-ekwu oyi konkotenkoten boxers. Okorobịa bụ ụsọ nwa nwere obi umeala, Lucky Adimike, Lucky Accessories, ego na-eje ije n'Ọka Etiti. Ụfọdụ asị gị mkpụrụ obi gị na ndụkwa, asịrọ mkpụrụ obi gị na ndụkwa, mkpụrụ obi gị pụtagodu ya were mma chọga ebe ihe na-egburu elu. O nwere ihe ikwuru isi data na ọ bụ na agbụrụ ebe ndị polisi megide wepụ kesi na kọt wee sị nnọọ nwa ya nwoke na nwa ya nwaanyị na nwunye nwa ya nke sị na bụ jelu meride anya bụ ife ha mere thorough investigation. Mana nothing ka ndị mmadụ ewepụtakwa another one say that na nwa ya nwoke na nwa ya nwaanyị na-edina nwoke na-edina nwoke, nwaanyị na-edina nwaanyị. So bụ na ha nụrụ onwe ha dịka ndị ọkpọ ntu na ndị nrụrụ aka. Yes, ikpe nke a bụ ikpe so enu ya bụ ejide ha na nke ejide ha na nke. Yes. Then ebe o si ewute bụ na nwunye Lucky
dị awụ onye ọbụla n'ala maka na mgbe di gị nwụchalụ etu ụmụnne lọka isi wee kwuo dị n'akwụkwọ dị na Facebook na-asị na o buru birthday cake bujelu nwa ya nwoke bụ ọdịra Chukwu nọ n'ime nga a na-akọwa na n'ọnya gburu nna ya mgbudi polisi o buru birthday cake onye die nọ na friji onye a na-asị n'ọnwa gburu ụmụ ya ụmụnne edelie maka ha bịa na-ezoti ihe ji ụmụnne ezoti nzibụ dat na ihe abụkwara family mmadụ ka a na-ekwu maka ekwute ome family ha affect mmadụ chọba iji nwaanyị asị na na-ejebe adịmike anyị asị mba ọ bụ nke gara n'ụra nwaanyị bịa mma na-egwuru nwe big family oyi ome ndị ọzọ affect so mmadụ omezi onye akawa ha na nke ahụ nakwa nwe anyị asị na ọha ncha niile so abụchigide olu ka nwaanyị pụtara eje na social media eje nke ọzọ first time bụ na mgbe ọnwụrụ gị ka dị very very fresh ka e wetara video si that na the woman release the video na kpọrọ ha na fonu ya na ụmụ ya na-esi nri na kichin nke nwaanyị ji atọ na egusi nke nwoke na-esi nri ilele ka video asị eme maazị tọn ha na-amụka ihe AI ọmụghara ochi ya azụ they are not acting naturally but that's by the way mgbe ahụ ka dị fresh emegide ihe a nwaanyị di ekọrọ na friji wee kunie jebe podcast na nke gbam TV ife ọchọ ime ko owepụ of sentiment ịma bụ eme ha ikpagbu nwoke asị na ụmụnne dị na-abịa azọrọ ya property dị gị ka nọ na friji enibeghị eni amụbụ mgbe anyị eni and before then okwu na serap na egbe ka agbado die no with silencer na social media amaghị ihe dị iche n'egbe na mma autopsy kwuo that na-eji ihe nwere ike asị ma ọta kụrụ isi edman isi vee were mma magbuo ya police bịa na mkpụrụ ya jee na-eji mma magbuo ya with those wounds. How does she think na ndị mmadụ ya eberibizi ihe ọbụla ọ na-ekwu onye nwaanyị di ya nwụrụ ya na-asị kere ihe gburu die ihe oke ihe obodo na-asị na ụmụnne di ya na-achọ ka azụ akụ die who cares ọ bụrụ na achịza akụ die ọ bụrụ ihe anyị na-eme kịta ka gị maka ya kere ihe mere di gị I'm sure that na ụmụnne di ụmụ nke chọrọ ije ebe akụ die dị mana ihe ọ na-eme o chere ndị mmadụ bụ ego otego ihe ọbụla eme gịnị nwoke na nwaanyị ha na-asị na nwoke chọrọ irepụ nwaanyị onye ọbụla sị nwoke ka uwe ọ bifo kịta ime ha na-ajụba kwestion kedu ife mere nụ ka eke ha so elu etu a so ka anyị na-achọ ikwu nnukwu arụ umeru ana o nwere ozu Adana etu ezu eche ana ka mkpụrụ obi Adana ndokwa na mgbe mbụ ha kadịrị ụmụazị o mere ozu ya bụ ọnwụ etu a abụ na ozu mgbawa obi eweta mma oge a na-akpọ obejiri o mere mma ji egbo nkwụ mee nke bụ obejiri na-aghọ zam ihu na azụ ewere obejiri etoro osoro ọfụma eje n'ime etirie ya enye ozu sachụwa ndị gburu elu ụfọdụ ka na-emegbu ero taa a na-ede ha na obejiri ahụ ọ ya emefu ihe na ka dị na ya so asị m datara ndị ụmụnne ha lụka should wake up jee jụọ na-ese gịnị maka ụka pụtadoro a na-asị onye ekwu o nwere ihe ndị be anyị na-abụ ome ya si were ụkwụ chọọ ịda na mmiri eje jụọ ese amaghị ebe anyị eje ma ezi agụ ma a na-akụ na Anambra steeti ma ebe ya bụ eje na ugogbe gwa gị na ihe melụnụ ọ mmadụ nwokorobịa mmeri jụrụ ahụ ka a kwafuru ihe a na-anọrịtị eje na social media nwaanyị di ya nwụrụ eje na social media a na-aka eje na podcast eje na gwangwa for what how long ka ọ ya nọ so okekiri ihe ọ na-eme m ọ bụ na elu mgbe a ga-eni nwa amadi ya na ụmụnne di ya anyị anọkwa na planụ burial bụsa ya eni ozu ebe ka ọ ya nọ ebe ka ụmụnne di ya nọ ka onye nwe eburu ozu tii na ana sometimes ihe bụ na-eme a na-akwụtọ ka mmadụ amụghọ ndị okenye Igbo kwuo n'okwu na anụ ndị okenye Igbo kwuo n'okwu ndị okenye oketi kwuo n'okwu ọ gịnị dị ife a in fact iwe ebidogo iwe nọ ọ dịka ya continue before m tana ma ekwucha m ebetike enwere ụfọdụ ihe m ghọtara n'okwu mgbe ochie na-abụ nwata gbabiri n'ike nwa okorobịa gbabiri n'ike asị ka ajụ asị dịka o kwuru amaara m na enwere ọtụtụ ebe ka dị n'ala Igbo ikekwa ọ bụrụ na emebie nie ọ ga-abụ iruo mgbe ahụ a na-akọrọ anyị na iruo ebe ahụ na onye nwụrụ anwụ ga-apụta ana ọ dịkwa n'akwụkwọ nsọ maka na Sọl nwere mgbe ihe na arụrụ a na-abịara jụọ isi Chineke wee hapụ ihe na wee gakwuru ndị mgbaasị
ha wee kpọlitere ya mmụọ Elijah ọkwa Elijah ka ọ bụ onye Samuel akpọlitere ya mgbe ahụ ya bụ na ụmụ ihe anyị na-eme mgbe ụfọdụ ya na-akụ ọ dịka akụkọ ifo ọ maka na edeghị ya n'akwụkwọ nsọ mgbe ahụ na-abụ mmadụ nwee etu a asịghị ka ha gaa ka enene akpọ onye ahụ apụta gbam maka na ike dị ọkọrụ na ebe ya dewere ihe dị etu a na ebe maka na ọ nwụrụ n'ike na o nweghị ike ịgwa ndị mmadụ si enweghị onye gwara ya ndo dịka onye nwụrụ gbabie n'ike nwụọ enwere etu ndị Igbo na-esi ajụta asị ajụta ya apụta ndị marụ ga-amarụ eme ihe ahụ okwu agwụ aka m marụ na enwere ụmụ ihe dọkụmentrị anyị na-eme mgbe ahụ somebody wee gwa m na mpaghara Igbo Nsụka na enwere ahịa mmụọ dị ebe ahụ ahịa mmụọ ahụ na ọ bụrụ na ị ka ubi bata ya mee ihe a gwara gị mee ya bata n'ime ya dịka ha gwara m na nja na-afụ ndị nwụrụ anwụ ka ha na-agafe ụmụ akụkọ ifo a na-adị na-akọrọ anyị bụkwa ihe gbasara ewe ruo n'ala ndị mmụọ ewee mee nke ama onye ahụ gwara m sị m na ọrụ m iyi sị m na ọ bụrụ na nchọ m na maara ndị ga-ama ụzọ vileji ọ nọ na ya ka a kpọrọ m gaa na obere ọhịa ka ọ dị n'ime nse na ọ bụrụ na ị ga-ekweta na doliti ga-eme m na m ama gị bụ na enwere ike ruo ebe ahụ na ndị mmụọ ama nkwe m buru kamera see ha ọ dawazi na m buru ha na kamera m banye ebe ahụ ndị mmụọ kweta achọ m nna m mee ya intaviu jụgasịa ya ụmụ ihe na so ọ bụrụ na m ga-afụ papa m ebe ahụ eburu m kamera jụọ ya so mgbe e gwere ọsị m Ugwumba gwa serious ka e ji ebu kamera agabe ndị mmụọ jụọ ma na ọ bụrụ na njiri ọnụ ka ọrụ ndị mmadụ na asị ihe na ama nkwụ ka m see ya ọ bụrụ ha na-eme ihe na esoro m onye chief priest n'azụ anyị abawa ime ebe ahụ eburu m kamera anyị seti enwegoro ebe anyị gara n'Arọchukwu enwe ebe a gara n'Arọchukwu na nke Okorọjị n'ime ebe ahụ na that shrine agwa anyị na ụlọ nke dị n'ime na isee ya na enweghị ihe ị ga-afụ n'ime kamera nsị kameraman biko ya ese na ka ọ ghara ịgbarịrị m kamera maka na amara m na ike dị akọọla anyị maka kedu afịa former US ambassador to Nigeria Sanders bịara ebe ahụ wee ghọọ ihe na asị ya na eyiri traza gafee mmiri a o yiri traza gafee ya ọbara wee gbanwe o wee si etu ahụ na ya bụ na ike dị onwe onye si na ike adịghị na ezinụlọ Lucky ndị ụmụnne ya kwesịrị izukọta ndị uwe ojii mewe nke ha ana m afụ ihe ha na-ede n'akwụkwọ mgbe ụfọdụ a na-asị thorough investigation course of justice dị ụzọ na-abụ enwere nke ndị oyibo nwere nke ndị be anyị period ana ọ bụrụ na enwere ebe ọ bụrụ na unu mara ụzọ na enwere ebe ọ ga-abụ unu ruo agwa unu hoo ha na-ekweta osi dị nekwu ihe unu ga-eme onye ọbụla na-ara onwe mgbe ahụ ada aga ọgụ onye gburu ndị be anyị nwere mgbe ụfọdụ a na-beri ntị ewu eberi emepe onye ahụ aka tinye n'ime ya ma ọ bụ itinye mma mana ihe ndị be anyị na-emeke mgbe ahụ ebere ịfụ ha na ewu eberi ntị ewu ahụ atinye n'aka ozu ahụ nye ya ji wezi ọgụ ọ na-eme ụfọdụ atinyere ya azịza ụfọdụ ụmụ ihe anyị na ha ana ọ dịka akụkọ ifo mana e nwere eziokwu dị n'ụfọdụ n'ime ha naanị ihe a na-ekwu bụ na ọ bụ ihe nwute na ihe ihere na nwaanyị ka yi akwa mkpe maka ọ kara obi mbọchị ahụ yiri black and black wee gamịa yiri akwa mkpe nọrụ na oche balansị ya ekwuo ihe ụfọdụ omeka ọ na-ebe akwa na-ekwere m anya biko na anyị makwa anya nere na ka arụrụ arụ ọhụ na kamera bịa be ya nọ na nye akwado jebe studio na Anambra maka ọ bụrụ na ụkwado na kamera bịa kwulitere ebe asị na o nwere ike na-etekiri ọ na Waze na nke a bụ nke ma kwado techesịa jebe studio and o riri ego o mefuru ego of course ka o wee hazie ọnọdụ PR na ndị mmadụ wee believe na ihe n'agbanyeghị na aka na-eme investigation oge kịta na na-emecha narị kwadocha ọ na-asị na podcast na I don't think na nwa mmeri ya na o mere nke a na o mere nke a na ya mara onye azụ kịta onye ahụ ị zụrụ na-akpọ ntu gwogwo ọ na-akpọ na ọnụgo onye ọdịka nụrụ ya anụrụ ikekwe ụmụ ihe a ka ọ na-achọ ka ịfụ unu na ikuku ekuru na ama na fada so yi traụza afọ na ike ọkụkọ ma nke nwoke ma nke nwaanyị nwata pụtara n'ime nderi na ọ na-aga klọb buru moto nne ya
ọmụkwa na enwere ihe nwata ji egwu egwu bụ n'ihu n'obi nne ka ọ dị ọ na-agara nna ya ọrụ ebe ahụ ọkpọ azụ ya n'isi bụrụ holy of holies moto nna ya nke nna ya kacha na bụrụ ị ga-eme m gịnị n'obi na nwoke ọkwado gị nye m efe nwoke m ofu nwata nwoke sịrị nna ya ọ bụghị nna ya ka ọ gwaracha mana ọ bụ ekwute okwu nna ya na pọbliko ọ sị na ogbe ya anwụcha na ya amaghị nwoke anọ na-eme maka na nna ya ji ego ya ka ọ nwoke nye ma ya na-efe ka m nke ya teki ova mkpọrọ vileji ọhịa ị ga-amị ya nke ka o ji ogbe ya anwụcha na nwoke mechakwara nwụọ ya na onwe ya bata orihe ego ahụ 5 years wee sorie maka gịnị na ijigo ọnụ kwuruo ikpe ezinụlọ ahụ ana m emere ha ebere maka ihe mkpụrụ akụnyere ebe ahụ na-enweghị nchegharị maka kịta ọ bụrụ na ekpecha ya ekpegbuo nwata ọ bụrụ na nwata na nwanne ya nwaanyị na onye nke ọzọ a na-anụ gburu nne ya ihe a ga-anọgoro na nga na ọ bụrụ na egbughị ha egbu bụzi na ebe ahụ ka ha ga-anọzi kwazie nkwata nkwa ihe na ebe ahụ ka ha ga-anọzi ma akụnụba nna ha ana ikekwe sọ ihe a ga-eme bụ na a ga na-ebugharị ya nri enwere ike ebugharị ya n'ihe dịka ọnwa na-abụ na ọnwa ịtọ ike agwụ ndị na-ebugharị ya nri ọ bụrụ na e nwere onye ọzọ ụmụaka ndị obere ha etolite ha eteki ova ma nwaanyị a kịta dịka i kwuru mbọchị a ga-enyi nwoke kedu ebe nwaanyị ga-anọ ka ihe ọ ga-ejupụta ụmụada ọnọkwa ya Chineke o doro m anya na ebe a na-eme ụmụada na-emechi ike bụ na Anambra na uru mgbe ahụ ọzọkwa ikpuru ndị polisi elu kpoo ndị polisi ana na ụmụada oke etiti ga-asị nwaanyị kedu ihe mere abịa ya ntụ abịa ya ntụ mana high abomination hapụ na ka ekpechi ikpe a ekpechezi ikpe maka a ga-ekpechi ikpe a bifo enyi Lucky ma ọ bụ ikpe ebute na mgbezi amaghazi mana mgbe ọbụla eji n'iwe ihe ọbụbụ ihe mmarụ bụ na onye ọbụla metara buru ọ dị n'ọfọ onye ọbụla metara ga-ebe ihe anyị ji na-agbabụ kamgbe itinye ọnụ bụ na e nwere ihe ozu aha ugwu aha na-akwanyere ozu n'ala Igbo ọ bụrụ na anyị amaghị etu anyị ga-esi zute ha mee ha intaviu etu esi mee ma ndị nkebe ndị ezinụlọ ma ndị nkebe nwaanyị napụta na ha ihe na mana ụmụ ihe na aha eji enwere ihe na-abụ ịghatọ afọ Igbo maka ihe anyị na-eme bụ ugwu ndị Igbo ya bụ UGWUMBA ihe ọbụla ga-akwatu ugwu ndị Igbo anyị ada atinye ọnụ ọ bụrụ na ị pụta soro kwatu ugwu ndị Igbo anyị sị nwoke m nekwe anya adịkwa ama na ọ ga-awakwara gị n'afa mana ọ bụrụ na ịpụta mewe ihe dị anyị wee bịa kwalite ya bụ ihe na anyị wepụtara nkịta na mbụ iji wee gwa na emefe ekwe emefe na ihe adịghịkwa mma nwoke a nwụrụ anwụ bụ ozu anya mmiri ọ bụrụ naanị na ọ nwụrụ n'okorobịa na ndụ n'ume kama na ndị ọ na-enyere aka ndị si n'aka ya na-eri nri ka nkụ ndị a napụrụ ọnụ n'ara maka ọnwụ ya bụ nwa amadi ka nkụ shọpụ ya niile ma na Lagos ma na Abuja ọkwa ọ ka kpochiri ruo kịta elekọtazi onye dị eto ha dị eto ọ bụrụ ya ka ejijiri ọnwụ ya na-eti epere ekwesịrị ịga asị ọ bụrụ mgbe ochie asị nwoke m chọwa ndị gburu ịfụ ha na-ada ara na ọnwụ ara igbim ma ndị nụrụ anụ na-ekwupụta ma ndị so mee ya ma ndị so kpa nkata ya ha niile biko na achọrọ m ịpịachi ọnọdụ mana gị ntị na as usual a na-adị blunt but fair ịma na a na-ekwu okwu nwaanyị jere gbam ya ka o ji wee jee gbam o nwere ajụjụ ajụrụ ya ọ gịnị melu gị na ụdị gị ji wee megide nke na asị gị na bifo ọ sị na echetaziri ma na oteena ugboro ịtọ ụmụnne Lucky dere ya ọ dị na Facebook 3 times ka akpọnarị ya eziokwu na mere ihe of course na on 3 occasions o chetazi ihe merenu mana o chetara mgbe ha bidoro o ji sị na ha na-akpakara ego ọnụ na nna ya bụ ọgaranya nna nke ọzọ bụrụ ogbenye mana ichetara odosis chetara o si na be nna ya bụrụ ego ọgaranya bazie fesdi onye a o nwere mara ya fụn ichetara ya that's alụ ana mana nke a bụ gị na Chigo na Lucky ka ọ dịrị gịnụ ntị o nwere ihe gị ha bịaziri nke sị na ụmụ ha ndị nwoke onye Sandra na Ọdịrachukwu Sandra bụ efe nke nwaanyị na ka Ọdịrachukwu oge ekwu na ha na nke a na-akpọ ntụ nke a na-aghị aka ofu ihe gbado n'uche maka na ịbụrụ ọgaranya wepụ anya ebe ụmụ gị nọ ụmụazị ahịa n'iyi gee ntị
ha na bana achụ ego di na nwunye chifu na ụtụ na-ekunye maybe by 7 or 8 na apụọ move maybe ha na-ebi ebe tere aka ka ebe onye secluded place okay 7:30 na apụọ bata zụcha ahịa ike ọkụọ 5 o'clock na-ekunye nebe ụna na 8 o mere onye na-etiri ụmụazị anya mgbe ụmụazị bido kpafu ime ha maka ọ bụrụ na nke nwaanyị na-anọ n'ụlọ ana nke nwoke na-abata n'oge bịa mara ihe na-emebie ị ka afọ na ụmụazị because ụmụazị ebido gụba aka ma ụba ntu na agadi ha bụgo na ha bidoro mgbe ha na secondary school ego dị ha chọọ ego enye ha ego o nwere ike na-apụ idobere ha bọndụrụ ego ha wee yuzo chere na ọzụke na-azụ ha o nwere mgbe ụmụazị elu ha dị insolvent anya gwụ ha gwụ onye ara hapụ n'ahịa so ụmụaka gị n'idiri serious monitoring ọ bụ na ị na-azụ ahịa nwunye gị sogo na-azụ ahịa ọkụ tre nke na-akụ akụ nwaanyị na-anụ ụlọ bifo ụmụazị abata onye na-enyere shepụ ụmụaka n'anya o nwere ka ụdị ije nwaanyị eje ụmụ frens achọrọ ebe n'ụlọ ịkpasị abịa nwa mbịa ka kọwara m ihe dị ha onye dị ife a ụmụ onye agbọbịa ịghọta gị si na n'ọbụ ka ọ bụ ụmụ ụdị agwa nwoke na nwoke ya abụọ na-akpa na be gị maka ọ bụ na ụnụ ncha pụọ bata n'abalị by then ụmụazị adịgo week ha na-akpụgo ụla on ha nọgo n'ime their rooms ịma nwefu otu na amụpụkwa so unu blame chi ụmụaka you blame with parents that doesn't take care of ụmụaka taking care of ụmụaka ahụ ị na-edebere ha ego na-akwụ ụgwọ akwụkwọ na-akwụ ụgwọ ụlọ na-akwụ ụgwọ pati na-echejiri ha akwa no taking care of ụmụaka ihe nebara ha anya and onwe akwụkwọ nsọ kwuru ọ sị gị spare the rod and spoil the child o nwere ihe ụmụaka ya eme nna mgbe a na-eto eto anyị dịrị nwoke nọ ọ sị gị ịkọmitie tụmadụ mụnwa bụ gentleman once in a while kọmitie m o nwere ọdụ ogugu amanụ na mhebe ọdụ ogugu nya pamfront ebechata isie ọ na-afụ ncha o dobesiarị onye ọbụla ịkọmitie ọ gị mgbe chi jigoro goro o nwere ebe ọ na-ekweta ba gbazi mbebe ọ dị na-asị ogbu azụ onye nzuzu dere ịtarị okwu otu ọsị gị gụọ ya nke nweje ka gụọ ya na ogbu azụ onye nzuzu dere ịtarị hụrụ ịtarị ahụ o decha gị mmiri n'azụ you can't do tomorrow try that thing again onye banye fụta ha bezere ụmụazị mba ịmasị data nke ndị ọcha hụrụ na ya touching his fundamental onye fundamental gịnị nwa nka n'obe gị ka dị under your care ụbọchị nwa gị nwa kpọlara hi nne feel that na you can't tell me what to do ya pụọ je chọọ ụlọ ụbọchị nwa gị nwoke gbapụbara anwụ na onwe na-afụ ọnụ n'obodo na je chọọ ụlọ mara ka ọ ka under you are still parenting that kid ife eluo God will ask you question and I do question ndị okenye ya jụọ question ndị egede ya jụọ question gịnị ka unu na-akọdo ife a so ihe na-abụ ihe mebisiri society anyị ata nwaanyị nta ma nne na nna anyị ta contribute ndị nna ụfọdụ ebu inwe time enwe ebe mgbe na-aga akwụkwọ no I'm busy I'm not strong for business enwere m unu na Abuja unu one day unu ahụ inwere bụ ihe egbu gị ndị bụ anyị kenekwe m unu ọ dị mma ofu ihe kachasị ofu ihe nwunye m mere m mgbe anyị ka na-amụ ụmụaka bụ na o chiri ọnwụ akụkọ a na-akọ ka m ga-eji mechie nke m mgbe ahụ ọ na-akụzi nkụzi ndị private mụ ajọsịrị bido UGWUMBA anyị na-eme mgbe ahụ ụmụaka kepere mpe ọ na-akụzi nkụzi na private nke ọrụ na ego na-akwụ mgbe ahụ ọ na-atọ ọchị nsikwu ya ka iji na-atọ onwe ha afọ maka 4:30 AM ala marị ngụgo kpam mụ na nwunye m na-arahụ na ofu bed ihe o ji na-agba mbọ bụ ka ọ ga-kwado ụmụaka kpọrọ ha gaa akwụkwọ ka o ruo ebe ahụ ka ọ ghara ikwu 10 minutes past 7 ghara ikubide maka na ọkụbide ya achaji ya 100 naira mgbe ahụ ya bụ mgbe a nọgide megide Chineke bịa mee ya anyị wee mụta ụmụ o wee zụliteto nse nne na ozu mgbapụtazie o wepụta bido biznes ụdị agụụ gụrụ anyị mgbe ahụ ofu ihe tọrọ m ụtọ kịta bụ na nne-echi anya azụ kịta odo m anya na ọ bụrụ na asị m kwuo na aga m erekọmendị ya bụ ofu ihe ahụ fọ nne na nna ọbụla ọ ihe anyị na-ekwu kịta ọ bụgoro na nke nwaanyị so aga ihe na 3 o'clock na a ga-afọ ụmụaka mmadụ ga-emere ha ọ bụrụ na nne anọghị nna nọrọ ma ọ bụrụ na isi kpakọrọ unu ọnụ ofu onye soro ha na-eme homework
ọ bụrụ na emeri onye ebe nke ị na-amataghịzi maka na brain gị ihe na ihe na-akụzi ha dị iche chọzie onye nkụzi ga na-enyere ha aka nọrọ n'akụkụ ka a nọrọkwa ikpụrụ ya ihe na nọrọ ofu ihe o nyere m aka bụ na nne anya kịta etu nwunye m si wee nọgide ụmụaka m mgbe ha na-etolite na-akụnye ha mkpụrụ ekwu ọsị ha na nna ụnụ nata aga m agwụ ya mbata mgbe aha mfụ ha na-eto ha si ma amaghị m na enwere ihe ha mere a ga-asị na oruzie kịta ha toruzie nke bụ na emere ihe na mkpụrụ ahụ akụnyere ha n'ime ka dị n'ime ha nke nwoke na-eme anya na ya eme ihe na nnọkọta akpọ m ese na nwoke ime ibi ya ọkwụfuru okorobịa anyị na-eme n'ihe eburugo kịta na anyị na-ebuchakwa anya kama na imefuru oke ọ bụ na nne gị gwa gị ukwu ugboro na abụ na ịtọ ịnụ ihe mpụta esu ngọ ọkpọ na mma njuzi ya asị ezokwa m ihe na-ekwu okwu brain ya na-achịta asị ya bụ na ofu ihe bara uru mgbe ahụ agụụ na-agụkwa anyị mgbe ahụ ezigbo agụụ nyụrụ anyị kpakwu mgbe ahụ mana a zụtara ụmụaka site na amara Chineke zuru ebe a zụrụ ha na ada azụcha ụmụaka Chineke wee were ọnọdụ na-eme nke fọrọ n'afọ so na ihe anyị na-ekwu bụ na enwere etu ọ dị na agụ bịara mụọ chọrọ ịmụ nwa wee mụọ ugboduru maọbụ mụọ atụrụ enwere etu ọ dị biko na-enyere ezinụlọ gị anya maka echi maka na ego anyị niile na-akpata ego niile mlọkụ kpọtara akpata kịta alat niile na-abịa na bank amaghị m ebe ọ dị kịta ewezụga na ndị ya mee na ezinụlọ ya esigo etu ahụ dịka ọbụzi nke nọ na-ajụ afa nke bụ ịbịa sị na nwa gị nwoke na-akpọ ntu nwa gị nwaanyị na-arụ aka mekwozi na-ebu ha ebu n'ọha gburu biko anyị na-achụkwa ego ahụ na-achụta ọfụma na-anata awọdụ na-anata chieftaincy title mana ọ bụ ha na ezinụlọ gị adịghị etu o kwesịrị ịdị ụfọdụ na-abụrụ ha nne enye na enwere etu ọ dị ezipụ nwata obodo oyibo ka ọ ghara ịnọ na Naịjirịa na-ebutere ha aja afa kama na ịntanetị eme na ekịta ma onye nke nọ n'obodo oyibo na-agba egwu egosi na gị na ebe ọbụla ha nọ na ha ga na-eme ihe ahụ ime ihe na a ga na-egosi gị na onye amarụgo ihe m na-ekwu na mba ọ bụghị ihe akpọ nwere ike ọ bụrụ na o si etu ahụ na-emewe nke etu agwụ si ama na nwere ike ọ bụrụ agwụ mara ọ dị mma biko ama petro n'ụdị nke m epeti ka mma na araghị abịa ihe ọzọ nchọrọ ikwu na okwu atọgo n'ọnụ arụ karịrị Lucky ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa Lucky asị mkpụrụ obi gị ezu n'ike tụba ndị na-achọ onye ọbụla aka dị n'ọnwụ ji egbuoru nya Ugwumba